na mbodum a na-agba iji weta n'isi njedebe nya bụ amụma iji ụmụaka wee na-arịọ arịrịọ nakwazi ụdị ihe ndị ọzọ dị ka anya bụ ihe tinyekwara ịnwụchikọ ma nye ntaramahụhụ nyegara ndị ọ bụ ha na-akpanya bụ alụ ka ụlọ ọrụ mesiri steeti na-akwụ maka okwu metara ụmụ nwaanyị nakwazi ọdịmma obodo ya nakwazi otu Awka Capital Territory Development Authority ji wee gaa nnọọ n'ihu wee mee mwakpo pụrụ iche na okpuru akwa mmiri nke arụ na Aroma iji wee gaa n'ihu wee weta nya bụ ihe n'isi njedebe. Onye nta akụkọ anyị bụ Chibuzo Okoye bụ onye nke ga-ewetara anyị akụkọ ndị ọzọ so ya. Mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu oge ha mesịrị ya bụ nwụchikọ ka onye kọmishọna na-afụ maka ụmụ nwaanyị na ọrụ mmepe obodo bụ Oriakụ Ifi Obinabọ gbara arịrị na ụmụaka kwesịrị ịdị na-aga akwụkwọ bụ ndị a na-ezipụ n'ezinụzọ ka ha bụrụ ndị na-arị ego ma bụrụkwa ndị na-anọ na oge ụfọdụ bụrụkwa ndị na-ezu ochi ma kwue na ọchịchị gọvanọ Soludo agaghị akwado ihe dị otu a dịka o mere na gọọmenti nọ ugbu a na steeti a enyego agụmakwụkwọ n'efu n'ebe o metụtara agụmakwụkwọ pekata mpe. Oriakụ Obinabọ dọziri aka na ntị na gọọmenti Anambra steeti agaghị agbachi nkịtị hụ ka a na-arị ego aghara aghara maọbụ jiri ụmụaka na-arị ego aghara aghara n'ebe ọbụla na steeti a ma kwue na ya bụ ịnwụchikọ ndị na-arụ ego bụ nke a ga na-eme oge ọbụla. N'okwu nke ya ka onye managing director nke Awka Capital Territory Development Authority bụ Maazị Osionụkọ mere ka mata na ndị ahụ na-arụ ego bụ ndị na-ezu ochi ebe ahụ ma bụrụkwa ndị ha nọgoro na mbụ dọọ aka na ntị ka ha si na ya bụ Okpuru briji nke dị na Aroma wee pụọ ma kwuo na ha mere ihe dị otu a site na itinye ozi na igwe eji ezi ozi redio nakwa nke ọgbara ọhụrụ mana ndị ahụ bụ ndị kpọchiri ntị ka nọrọ ebe ahụ. Maazị Ọnụkọ gara n'ihu mee ka mata na ha ga-aga n'ihu mara ndị na-ezipụta ụmụaka ahụ na ebe ha bigasị iji hụ na atara ha ntaramahụhụ zuru oke. O kwuru na ha ga na-eme ya bụ nwụchikọ kwa ụbọchị ọbụla kwa izuụka ọbụla na nsọtụ niile dị na Awka Capital Territory site n'Awka. Aha m bụ Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.